bam. Olu na no de nka 10 guys okwu agwo. Na nneku ejele self ga-agba ọsọ nke ya. Mana Mụ na-agwa na ICU na-abịa mma etenye ike na yo. Ha! Ekwu ogene. Ijele nnukwu mmọnwụ. What up? I got people in the house, so Mastercraft. Ekwu ogene. Charlie. Ade. I'm alright, you know. Don't know what time it is, boy. Oh yeah. You know my final na KJ. But I got pia homo. Don't see. Yeah, I know you are near you much for here. Your place. Oh, thank you. Wait for man. Hold on. All right, focus. Yeah, you umupta here. Hi, wonderful. Bilikwe. Akwemu ya waga nwanne Jamina. Oh, okay. Got zoom in. One bilikwe. Dalo so much, my man. All right. Why near? I don't know, bro. If I'm I near na umu kare. Ijele. I just. Unu no n'ọlụ. Ewo. Na I na-emesi go the I na after party. So if run ụmụ nwoke bi edu ebe a, I na-echeze ụmụ nwaanyị. Aga for land. Any moment from now, beautiful. Our ladies will stop by. Okay, enyego no ETA estimated time of arrival. Enyego from here na nghọta ya kedu time ụmụazị ọzọ. You could be ya no. Na 1:30 o tetakwa. Ọ bụ na ichenye ike moto na Fan City ka agbogbo enwego ndị Ka enwe efe mebelu. Agwa mfa chenye ike moto na Farm City. Ka enwe efe mebelu. Iru so ni mfula adịrọ mma ka enwe efe mebelu. Hey! I don't know. Hey! They missed you so much. Ndị bịa polo. At the bell, all the car ụmụazị to go down. Oh, okay. Tijiri kwe donchi. I'm going for touch. Me feel that gloriously. Ladies, Ohanwa. I don't know. I never post okay, Osha ụmụ nwaanyị in. Ọ bụrụ Musa na Cookie. Okay. Nna ndị ajọ Musa na Cookie. Dia chọ no. Gbanye ha ile agbanye mmanya afọ. Men carry. I need him abo ụmụazị change environment. Adi be ready be. Ije gbada chenye ike moto na Fan City. Na loaduo Hilux, loaduo ya bụrụ ịnọ. Fan City can never disappoint you. How man disappoint you? Fan City. Ọ ga-abatachi onye ọbụla. Fan City how man disappoint nata. Ọ na-ajụ m ego one agha enye. Ego one ka ị na-akwalogo enyefa. Ego one ka ị na. O depend ihe ọchị ịnweta. Anyị adịrị anyị na-ajọs ka ịkpa nkata anụtụ ndị enwere ọrụ. Mba, ndị enwe akpọtara ndị enwere ọrụ ndị adịrọ shọ n'ọrụ ha. Size 2 long time. Ụbọchị agwụ. Kwụọ ọnụ ọfụma. Kedu onye ọnụ ya kaka ebe a?
don't join ya na nwere ezigbo ọnụ afịa. Join ya. Agara afụ Donti as chairman. Ịrapụ baba oru oketa ọ jalachaba ele. Get ya. We got straight to the point. What na anyị igbu adị akị oyibo nsogbu. Di anyị 12 akụgo m. Afịa dịrọzi ka ọ kwesịrị ịdị. Ka ịmago ka egwu ọnụ. Normally, it's slash there 50%. Except more police are out of no bad, you know, I'm on a motor. Was in case you find Mama, but they are packed by the price. Why Oh my God. Oh yeah. Oh yes. Is it gonna Is it good? Yeah, yeah. Go. Baba na don't. Okay. Move go. Okay. Yeah. Baba na don't see. Okay. Hey, good combination. I had the grace with Omaha's Farm City. Okay. After Kegoku. Oku go to. Echenyi Kemoto na UCC Junction. Echenyi Kemoto. Emago Donti a butu ebe niile 12 lockdown. You know, and oka mma na-ewepụta this idea because ọ na-ejebe nobody master ọ na-ejebe earlier before lockdown. Ebe anyị mana just ka enwe ndị anyị na-aga akpa nwoke just company ogalon oh yes Ezego never link here up onye na phone Ezegi wo ni ile ya tore bono Ezegi wo ni ile Dino Chero Summer boat party Dallas. Bisonet, the Chenike motor Bisonet. What did you book? Onya si je kpo umu. Na Farm City. Ya bia na Never did you change it. How about that? If I got to that, once a brother. You just are on Ike. Okay. Okay. And we expect the national bank. Okay. Yes. Koala. Of course. Just say photo. Ma just say photo. Just wo you but I be at the village meeting can and bank. I am what there. But never you got no problems, you know. Waga. Onya so we be working in na mam slash yafa. Bam. I told him okay be na to join a boat. If a boat. We boat party with only 10 guys. And the rest are room wine. I'm on it. 10 You know what we quarter come. The rest are room wine. Yes. But when you do, when you do, they can always subscribe from
from anywhere. If village meeting now, yeah, Ezege could confirm. If village meeting now, I work. Mba. Abụrụ na Ndị adịsị na na ọfịs chapụ ebe atọrọ m ụdị ha. Ezege. Ka ị na-ekwu ya ịghọtago ịkọwa ya ọfụma maka nna ego ntụ sị na ọrụ mbọsa nna otu anyị so efu mma nlitụ na moto nshi ebe ahụ wa Mba. Olu na n'ụdị nke a 10 guys okwu agwụ. na na-ekwu ejelesef ga-agba ọsọ nke ya mana Mụma na-agwa na esi na-abịa mma etenye ike na sonet chere ezigbo ụmụazị na mana ọ wụ onye ga-abụ mfụ like this mgbe ọ ga-ebu ụzọ ọ maga na-esi mmadụ niile welcome you're welcome. Okay, ọ ka m bịa ka o kwutebe aka echere m ike na bisonet 94 alụkọrụsịa m ihe na agha-esi m bịa late mgbe ọrụ adịrọzi Cabareta, yes, book was time. ụmụazị ụmụ ihe 3:30 na bisonet. But everything got be okay. Ntụtụkọ ebe ọ ga-adị ntụtụkọ. Mgbe a best timing, ị nwetara anaghị mgbe a njọ afịa dị. Parkman, ụgbọ a ga-adị egwu. Ihe ikwu na 10 guys, gịnị jere nọ n'ime ndị ọzọ bụrụ. Mere m na-agwa gị bụ OPP party, vote party. The party izizi ekwuru maka ya. Ụmụ nwaanyị buru ụzọ kwụọ ụgwọ sisi jebe. Na amanda kirikiri serious. Party ekwuru maka ya. Ụmụ nwaanyị na-agwụkwa gị ọkwa. Kwụọ ụgwọ up front sisi first of all sisi jebe go. So we make it this way. I bukuru ibu or just 100. But if we want in or 100. So I kwenye fike. I kwenye ụmụ 60 in that boat. It was a lot of Pugwanya. Those of the Kagene Vico. Okay, we max it out. I go again maybe party in it. Okay, sorry. I got live. Okay. 90 ladies. Na gwa na nchonike na biso chiki nchonike moto na biso. E makwa ife mu na. Ewem na emebu. Thank God na ha solicit. Thank God na ha bịabube they said. Ndị oke bịa abịabe. Oh, good. I'm not putting VIP ụmụ nwoke nọ. Oh yes. I get just to settle. Okay. Imago settle it down. The 10 I na-ekwu maka ya bụ enwezi some special men, ezigbo members sign on OPP. Oh yes. Yeah, I got imago Awuyelo. Oh yes. Oh yes. Special men. Oh yes. Na abịaba life eyipu akwa. Ya ka Bamba. Abụrụ ife a na-ekwu fa. Akwa that day nwee ka o si dị ya. Ị na-ene ife eyi ya ifro ife fino yi dị ya. Oh. Mụnwa njebe ịpụta that day apụsị ya maka Arsenal ndị otu mgbe mmecho ime na anya mana mma fana support ndị mbịagbado ihe na mma watch me out ihe a eyikwa na ọ ga-abụkwuru ma ọ bụrụ ihe isi ya dị ọpụta mụ na ndị yi ihe na all white na even all white, even all white to the first. You're white, I'm not imago. Buta. Ojaja water brush. Bene kwa nwa. Mbamba. Akwefo nanya one thing ma guarantee unu. Necessary ekwemo ọnụ nwa alacha mile ụmụ efe magasia si ga mba is going to be exclusive. I believe we control everything. You choose. Akwa for nwere ndị nke bịabụrụ ebe a before na na-abịa. Ebook go nye da. I like about 500. Ego ka itera nzaw. Even trouble I nwere different sizes. Ka ọ hapụ ebu because here in a vision quick. Waka ka ndị go ditero. Ezege kedu ife na look out na ife nọ n'ụmụ nwaanyị. Ka mmarụ. Oh yes. Ma ntenye wike moto na bisonet. Nwa ife dị ya na mfu ka nrụkwakwa ego.
Kama ibe all depend ebe ajụjụ ga na-aga. Na ndị nke ga-esa anyị ga boat cruise ka general. The boat. General. Oh, general. If you're on a boat, I am in your chair. Yeah. Kedu ife na-enanya upper echelon ka lower echelon? Okay. Ebe ọ ga-abịa ịchọwa upper echelon. Okay. Ebe ọ ga-abịa isi na ịga Jamaica soro agbagharị gị. Okay. Oh yes. Okay. Oh yes. Ịga Fela Shrine, iwu bụ na ị ga-agba egwu Fela. Oh yes. Ịbata Igbo ị ga-agba High Life. Oh yes. Ịga Ghana ị ga-agba Bonsu. Oh yes. Nana Mpadi. Azago mat. Egwu agwara ọgwa. Mana ka nkọ akwa gị ụta nwanne nwanne ka nkọ akwa gị ụta na ilote 2007 26 25 28. Yeah. Ị gakwa otu Igba Junction. I'm telling you. Okay, I got 8 hours. Oh yes. Oh yes. I go mad. Egwu agwara ọgwa. Nchera ike moto mma agharụgharịa mma agbarụgharịa. Exactly. So happy one. Imano Pacman, Imano Nyame njisi. Ka ọ dabụ na so ndị nnukwu ike bịara. Atụgwa anya fọ. Enwe fọ ndị. Oh yeah, no, but we are not but anywhere but left face. Oh yes, enwe ndị mpọmpọfụ. Enwekwa ndị mara abụba. Okay. Nwe ndị ọka n'elu. Nwe ndị imago. Okay. Waga, don't worry. Sesi aka gola anyị ka ije gbazie nkata anyị. Okay. Ngwa Chelo. Sonio. Ka m gwa gị ka ahụ could be fire poor. Ya kwuo ife ọ na-eri now. Mastercraft. Yes. Everybody know about the one Mastercraft. One release a video mụ na gị shoot before. No, na live video blog. Awesome, okay, you want me to put you on blast? Oh yeah. Come on, man. Come on. The ladies are here. Confirm. Carry on. Oh yes. It's okay, no problem. Tony! My brother. Tony Weke. It's a cheerful moment. If I go makia, if we are in a guy, it's a cheerful moment. If they change, if brother, if one car, if it has something. For me. I know. On a soft Waga. Okay. I'm going to marry for them. One that doesn't she says about Aketa as in a EK go. You to go you are to waiting one. Bam okay one. Look at you. What's going on? I have my friends there. Oh, good. Hello. You beautiful, man. Come on.
nekwane fine. Ndo kebi asima go my day. Come on here, John. Carefully. Full squad. We ready 5. Hey. Yeah, all this okay, please. Calm down. We are not gonna give up any account. Hi, beautiful. Get up here. Onyibo. Neka here. Hi. How you doing? Edema. First of all, Edema. They saw something. I don't want. Oh. They saw something. I don't want to go there. If over a nice girl like this, you don't care for because I don't mind these people. They are very corrupt people in here. They saw something, but okay. So he mind the for. Oh, fuck with me. I like it. Hi. Because I my jaws on guard. Akoji. Omoloke mi ogwaye. Omoloke. You are saying on the S. Otu ede. Nekwane fine. Hey, tenguru otu ede. If I don't. Oh, they want her to stand up. Oh, okay. They want her to stand. No. How can that be? Wait. Can you come out against where the single? How? No. Oh, no. We have to now control the dust you raise. If we go dust, so can I imagine control? We gotta put a threshold. We gotta put it. I'm not opinion, so don't worry. All my other friends had another Because with what I saw, man, like you can besiege. You can like you have your handle. It's not advisable. Nekwane fine. Take a boy him and I says, "But you go chalo. Ipinu dieba. Tia. Take a chog. Take a pino. Only have love Marie. Oh, yeah, I would love Mary, yeah. Hey, what a great deal. Love Mary.